Osinachi, nne ga ka iwetara m efere eji eri nri. Wetara m nke basa basa na nke okpokoro. Daalụ. Ka ihe eji nke eme? Eji esi ofe. Ka ekwu ihe ọzọ ejikwa ya emekwa? Eji esi rice. Daalụ. Nke a gịnị ka eji eme? Eji eki garị. Eji eki garị ọkwa ya. Ụmụ afụgo n'ihe eji efere eme. Ọ gwago ụnụ ihe eji nke anụ eme na ihe ejikwa nke anụ emekwa. Ngwa gaa dobe, idobe wetara m iko. Nwa dị mma. Ka ihe eji ike eme? Eji agwụnye mmanya na mmiri. Eji ya agwụnye mmanya na mmiri. A na-eji ya agwụnye mmanya, agwụnye mmiri. Eji emegasị ihe dị iche iche. Ihe ọbụla a na-aṅụ aṅụ eji ya agbanye. Ngwa idobe wetara m asịsa. Ka ihe eji asịsa eme? Eji asa Ihe dị ka gịnị? Eji asa slippers ma ọ bụ afere. Ha, nwa ọma gbaga ka idobe daalụ ime. Nne wetara m ihe magi o. Magi ọ dị n'ime ya? Ka ihe eji gasị eme? Eji esi stew. Na gịnị ọzọkwa? Ofe na ofe ndị ọzọ dị esi. Eji esi. Ndebe anyị, ihe a bụ magi eji esigasị nri. Daalụ. Gaa dobekwa. Weta ihe ndị ọzọ eji esigasị nri. Ihe ndị a bụ ihe eji esi nri. Ndị oyibo kpọrọ ya condiment. Nke a bụ, a na-akpọ ya beni. Nke a bụ ose oyibo, Cameroon pepper. Nke a bụ ginger. Nke a bụ galik na magi kwa, magi oyibo. Nke a bụ ihe ndị eji esigasị ihe ndị oyibo na-akpọ fried rice, ya osikapa ndị oyibo. Nke a bụkwa ihe eji esi stew. Nke a bụ ihe eji esi ihe na-eticha mmadụ ahụ, ụda ka a na-akpọ nka. Nke a bụ ihe dị na nri oyibo. Kema nka ka ihe eji eme? Eji esi nri. Ama m ịma nka. Nke a nọ nọ. Nke a kịta bụ crayfish. Crayfish eji esi nri na ihe ndị ọzọ nke ndị oyibo kpọrọ condiment. Ngwa gaa dobekwa. Wetara m